ine ka wo te kiri o orido nyere ka ngo na mi ye ga to bole mo ma nne mere ka mma na ngo na mo wo te kiri o ma nne mo orido nye yiri no ihe ga to bole mo dengozi o hey salamba no hey akwane dengozi o hey wipre chifimo ele bi fa ga jawu no hey ele be ga kwa chifimo inu be ihe na akwuke mgbe inu be ihe kwuga na isi ala mba no kemgbe taa ele ihe kwuga hey what is kwule ihe na akwu no gwa mele ihe kwuga na hey akwane dengozi Elizabeth duru Asha ndị ochie ọgbagbu ya na Lagos State. Oh my God. Ngozi Elizabeth duru. Oye kwuga kemgbe taa. Ngozi ka nwunye mma. Hey, oh ya nna m. Ngozi ka na ụmụ ọzọ ama obolo isi ala mba no. Ye nna m. Oh ya. Ihe de Oliver. Oh ya nna m. Ngozi na-ere cement na Lagos. Distributor of Dangote cement. Ngozi mustakwa no ụmụ ya niile nọcha university. Ịmaru ya ni. Na-agụ academics. Nangozi onwuru. Oh ya nna. Hey! Awu bele numo. Akwa. Ewo. Ngozi o. Tifi wo wo. Isa gama. Tifi mo. Ngozi o. Ngozi o. Ngozi o. Ngozi o. Chifimo. Hey, Chifimo ga kwarapta no mo. Ewo. Hey! Aka Chineke kire na gana ku imege gi nwa anwa pesa mi hime. Mama la geri din kata nwa anwa ni ihe gi kpomonyu so wara na agba ge ngoro kai. So ma ka tuba gi wuri ihe pia mi ngoro kai wara na agba ko. Ememu nno. Wara na iburu man. Iburu ochi. I commit to sanitation. What? Wara na agba go. I commit to vampire we him. So ma ka tuba gi wuri akabra jom ya na. Nani na gwara gị na ndị Ngozi Elizabeth duru nwụrụ ga-abụchachi gị na were akpa tụọ n'ala kekwe ka ga-akpọ ka ehụtara na ngị ọgbada efente nkọn nna m ala nne ngụ ihe kwara ma ọwọtụrụ na Ngozi nwụrụ na agbagburu Ngozi agbagba ụdị na ọnwụ chie ọwọrụdịrị m ịda n'ala fente ọha kasịa gị gwuru ụtara pịa na mpịata m ozi asịsị agwa ọrịa kekwe ndị fentịrị wu ihe nke ugbu na fentị na owu ga-agbaba n'ime ọcha tụtara akpa ha n'ala jere si fentịrị kentị ka fentị na-agakpọ ihe fentịnri n'ụdị enwere corporate fentị Oh my God. nwekwa na ordinary fentị nwekwa na fentị nke ndị Z-word kem fentị ugbo fentị na Z-word n'ime Z-word ka m hụrụ ya agari fentị ebu ụzọ hụtụ ihe n'ala pịam ga-ehụ onye ọkụpụrụ ka ga n'elu fom enwebere onye Z-word na-anọ na sọlọ mpụọ nkatị onye m jụta akwa n'ala ọbụtụ na-ada nda n'ala nkatị ma mama fentị na isi n'ala nga nwụọ nwe ga n'elu Ngozi ọma igburie ihe a fentị m ga-efentị debere ihe awụ ihe ọma m ga-eme debere onye nwụrụ anwụ na Ngozi nwụrụ gị nọ nga na-eme m understand ị nwere ka anyị wara n'ọgbago ime ụdị mmanụ Ngozi wute mi Ngozi onye lulu ya nululu mma m nwunye ya nwaanyị ụkwanụ Fortune nwunye tusi ke Fortune cosmetic Fortune cosmetic nọ na ala bekee na-emekwa kwekwa jọkwara nne m na ala onye ke mana ọbara ha makọdụ ha jambolize ya ha agbakesha Ngozi Ngozi nwunye m ngọ nwaanyị obiọma imegburu onye gburu gị ihe ele ihe mere ya arịrị erigbo ole numo iliele elibedi ya aga m eli ya na 10th of April nna anyị nọ n'ime ya 2021 Saturday na-abịa ihe nna m Saturday eke nna na-abịa 10th of April a ka ịgba m nkịtị m nọ ga-ebefushi akwa ọ m befushiri akwa m ga-ebe ngwu esu ele m kọlụ ụwa m ị na-agwa m sị elibedi ya akwa mbe gị ya na-eli na ihe a ga-eri eri na ihe a ga-aṅụ aṅụ akwaala m ama m sị m ihe oriri n'obe n'ihu no wonder ka mgbe abalị ka m nọ ụkwụ na-eme m gapụ a na-asị m na ị ga-aga mba ị gaji ihe ya m hụ onwe m na-ekiti ọha nga m mụ na anụ eri nta eri imo ọwa nwa Ngozi ime gị ihe a ewu Saturday na ịkwa nwaanyị lụrụ dị na eji di ya ka a ga-eli
mind the map me ya obi m comot eweli iwe ihe mere no ọ ga-adị egwu mana biko otu ishiri no na ihe ndị hụ gasịrị a ga-enwekwa enough ịgbakwara m nkịtị na ajụjụ dị oke importance m jụrụ go gba m nkịtị tiri ngozi pụọ ala m ọka werekwa aka ntị ote bie gị na ntị ote gị begide akwa disi agwụ foolish boys ala obolo werekwa isi ọkpa ote bie gị oke ya daa bolo damn you how dede m Oliver ọgọ m nwoke n'ihi ga-akọrọ chi go onye ka ị mejọrọ ọgọ asịra gị ụmụazị a na-asị pedazụ ụmụ ya ole kwe nọbe university ụmụazị ntakịrị Ngozi mụbere nya Ngozi ọ na-afọ ole onye gburu Ngozi omere ṅụọ hey on the 10th of April 2021 manọdụ nga aha gide egwosi nweshi ike ikwu oge aja maka na Ngozi mma baptizim m Ngozi mụrụ m na baptizim then Oliver kwado di ya nwa m na marriage enwere m right ibe abụọ ndị right ke m enye m right ke Chief Imo ya wo onye Imo steeti enye m right ke onye ọ mụrụ na baptizim nyekwa m right ke nwa ha mụrụ na marriage then enwezi right ọzọ wo onye gụrụ ọgọ na Anambra enyekwa m right anọ ka m ji eloge tiziere ụmụ ruru other general and friends wishers ihe m ga-eri ngwa esi ọ ga-adị ụtọ ha ọnwụ fortune nwunye m nwaanyị dị ọnwụ nwunye go ada dị ọra mma alala aga m akụrụ onye ala ma dụọ marụ nwa karịala nwa Ngozi nne m may your souls rest in peace. Ya ka mkpụrụ obi gị na ke ndị niile kwere nụ gara aga site na ebere nke Chukwu ka ha ziri ike na ndokwa nwepụrụ ndị mkpụrụ obi ha na-ekwesịghị izu ike ndị ọbụla gburugburu enwechikweghị ike izu ike n'ụwa mkpụrụ obi ha sịbe na ha nwụọ agaghị anọgide purgatory from purgatory ha abaghị ọkụ mmụọ from ọkụ mmụọ ote ka ha ga-agagide ụwata ụwa ha asaa onye ọbụla gburugburu nwechi ike inwe pieces nwechi ike inwe ya na ndụ ya but your own soul rest in the bosom of God. Amen.